Igbo Bigbo ekele m nsukonye Chibike ya zere. Good morning, good afternoon, good evening. Mgbe ọbụla ihe onyonyo a ji rute gị, ekelere m gị. Biko, anyị na-anụ dịka a na-anụta ancestors. Ya bụ n'olu Igbo, ndị nna nna anyị ha akwa ya, ndị nna nna anyị ha ndị ọkpụ. Masị m ajọ bikonu, eledị ndị bụ ndị ancestors. Ọ ga-adị mma nnọọ ka ị tire m yawa ihe na ebe a na-edenye uche mmadụ. Kedu ndị bụ ndị ancestors? Kedu ndị bụ ndị nna nna anyị ha na-ekwu okwu ya? And echekwa na abụ na-ekwu ndị bụ nna nna anyị ha maọbụ our ancestors dịka a na-ekwe n'olu bekee bụ ndị nna nna anyị ha ndị mere ezigbo ihe, ndị mere ka a na-ahụ anya akwa ya as na ọ bụ ha our ancestors, ndị na-anọchite anya anyị, ndị nke dị ndụ n'ala mmụọ dịka ndị Igbo ọtụtụ ndị kwenyere. The ancestors bụ ndị nna nna ha bụ ndị na-anọchite anya ụmụ ha n'ala mmụọ. Ọha bụ the ancestors. Akwa ya? Ee, o nwere m ji na-ajụ ajụjụ ahụ. O nwere m ji na-ekwu yawa ihe. Uche nke m ka m na-ekwu. Ama m na abịa n'ala Igbo taa, Ojukwu na ya Ojukwu dịka ọ dị ugbu a, o soro na ancestors na-anọchite anya anyị ndị dị ndụ n'ala mmụọ. N'ihi ọbụla mgbe ọ dị ndụ, Igbo kwenyere n'ukwu. Ọ bụkwa nwoke hụrụ ala Igbo n'anya na-agbakwa mbọ gbaa mbọ niile o nwere ike iji hụ na Igbo nwere aha. In fact, ka m kwuo ya, mgbe Ojukwu dị ndụ, aha Igbo na-ede ude. Aha Igbo was so much expensive to be bought over. When Ojukwu was alive, the Igbo name was very, very expensive, more than gold, to be bought over. Echete ime Igbo ihe echete Ojukwu, onye ọbụla sọ dị. Ụwa siri ike apụta mgbe ọ pụtara, keliwekwe ka utu, gbaa mbọ. Igbo name continue to be expensive. Onye ọbụla cheta ụfọdụ ihe a chọrọ ime, onye ọbụla sọ dị. Ma by the time ụwa siri ike betrayed and sold over dịka Judas, aha Igbo bido na-ama jijiji. Na ndị ka alapụta, aha Igbo na-edekwa ude, a na-atụ Igbo egwu. Ma kemgbe ọ nọzi n'ụlọ nga na anaghị achụzi alịka mgbe aja ya zie ka aha Igbo ọzọ ihe a na-erezi 100 naira ka ọ dị taa n'ala Igbo. Ka m gakwa n'ihu ihe m na-ekwu okwu ya. Ancestors, ndị a niile mkpọrọ aha, ọ bụrụ na asị erugodo echi asachọ Maazị Nnamdi Kanu ahụ ya. Maazị Nnamdi Kanu were part of ancestor n'ala Igbo. Ojukwu wan ancestor n'ala Igbo. Nna ya mechilara mmụọ taa wan ancestor n'ala Igbo. Nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị merezi ihe. Ọ ga-akwụkwa na achọrọ ikwu okwu n'ala Igbo, achọrọ so na ọbụla ndị na-aya mmụọ, asị ka aya mmụọ na ndị ahụ ndị ọ ga-akwụkwọ mana mmadụ mana mmụọ na ha ga-ekwuchite anya ụmụ Igbo. Ma masị m ajọ, ọ bụ na ya eruo echi, ọ ji ụzọ Kalụ, ọ ga-eso na ancestors. Atụ eze n'okpo, ọ ga-esokwa na Igbo ancestors. Hope ụzọ dị mma, Vampire Imo, ọ ga-esokwa na Igbo ancestors. Charles Soludo, ọ ga-esokwa na ndị Igbo ancestors. Rochas Okorocha, ndị a ha ga-esokwa na Igbo ancestors. Dave Umahi, ndị a ha ga-esokwa na Igbo ancestors. Ugwu anyị ha Okowa, ndị a ga-agụnye na Igbo ancestors. Ka ha rabụ ndị a niile soro nnọọ ere ala Igbo na-anara ego etinye n'akpa.
ọwụ na asị na agụọ na ancestors echi ichekwasị na ala mmụọ na ndị a ga-anọchite anya Igbo. They will not. Na ndị kwenyere no. These people that just mentioned their name, ọ bụ na eru echi, according to people who believe in our ancestors, ndị nna nna anyị ha, these people that couldn't stand for us, it stand for Igbos, Nando, na mmụọ ha, they cannot stand for Igbos. Yes. Obla na mmụọ, they will refuse to be Igbo, they will refuse to stand for Igbo race. Maka ka ọrụ iru echi mmadụ abịa ịpụta mbịa nụ nga mmadụ ga-agawa ọfọ echi ha bịa sị ịbịa agawa ọfọ sị nna anyị atọ eze, na nna anyị Soludo, na nna anyị Hope Uzodimma, na nna anyị Ọdị Ụzọ Kalụ. Nwetaghị nke ị na-agụwa ọdịrị ọfọ a ọdịrị 2x4 m ga-apịa gị, mpịa gị ya ị ga join your ancestors in a seconds. Because these people in ahụ ihu ebe a enweghị any value ha nwetụrụ Igboland. Enweghị any value, enweghị any positive contribution ha na contribute to Igboland. Now we just their own personal interest. Except that when ha wụrụ their ancestors, maybe ha wụrụ na-ese na their family do not support ihe ọjọọ. But for me as a person, these people that is hear me mentioning their name here, ndị hụ mkpọga aha ebe a, Ọdị Ụzọ Kalụ na ndị otu ha niile ka ha na-abụ ndị echefere m onye ke na-eri ji na nna London eri ji, eleke na nna London eri ji n'ụlọ ngana ekwere mmadụ osokwana Igbo ancestors. These people are the #1 Judas in the Igboland. These are the Judas of Igboland, the Regi Igboland, and Nagegetiga Naba. When you hear of Judas Iscariot, in time of Jesus Christ, his own Judas was only one person, but he ran Nalibo. Ndị nụmkpọcha ahụ ebe a how are the main Judas no na Igbo. Igbo are matter who these people. Biafra bịa beta na ọnwụ ndị a niile. I remember mgbe a jụrụ ekwere mmadụ, mgbe Buhari jụrụ ekwere mmadụ si ya, this Biafra ọ ka na-emekwa exist? Ya sị no, Biafra is dead. Ọ bụ ndị unu ga-abịa ibe echi unu abịa asịwa ndị nna nna anyị ha mata ya eze akụ na ndị nna nna ha anwa pịachakwu na anya ka nnukwu echi mmadụ ga-apụta ya bịa sị ndị nna nna anyị ha. Ndị nna nna anyị ha bịa wụrụ Ọdị Ụzọ Kalụ, Hope Uzodimma ha, ekwere mmadụ ha, Rochas Okorocha ha, Dave Umahi ha, Charles Soludo na ndị ke na ha wa ndị nna nnu n'ala Igbo akwa ya. Unu ga-ajụ United States of America, their forefathers, ndị ha na-akpọ as their forefathers, ihe mere n'obodo ha. People who contributed positively and not ndị efulefu, mugus.